Igbo ndị ọma anyị eburukwa egwu gbadatakwa anịwa akpasuo onye wawa ezigbote iwe. Kedu ka onye wawa ahụ ga-esi wee chie gị warning maka ezigbote iwe nke ịkpasuru ya? Ome kpachara anya gị ịrọ na ayede gị ihe i mere nwụchwa imekwetekwa mere n'ọzọ akịrịkpakpa gbagbo gị. Kpachakwara anya wo ihe ayịghọkwa ara atakwa ụdị ihe abọchị ọzọ mụ na ahụ emekwa ihe o. Chekwara ka ngwa emekwatakwa nye onwe mere ọzọ ekụwa ngụ isi ihe ka aka ya nkụkwa isi ma akụwafụ isi ọ dị ka ala na ahịa ịgbakala shi eyi ka ahịa ịtara anyị kwa ya ọzọ mekedo onye ọma ọzọ ịhụ nye nke emeghị. Bịa nwoke m kwukwere na email kpachafa anya gị na anụ kpachara anya gị kpachafa anya gị imekwemekwe ịhụ mere email imekwemekwe ma abaghị mmanwụ ọ dị ka iji m egwu chọs kpachafa anya gị jabụ m gwa gị kpachafa anya gị.